UGWUMBA. Nke a bụ Okwuanyionu. O nwere ọmarịcha isiokwu nji wee pụta taa. Ọ bụrụ na ị bụ nwoke nọ na nụrụ nwaanyị ma nwaanyị nọ na di, asị m ka m jụọ, ịnụcha di ma ọ bụ ịnụcha nwaanyị wee hụ your true love ma ọ hụ your soulmate, kedu ka ị ga-esi wee handle all the situation? Ị ga-ekwukwe na nke a bụ ihe siri ike n'ihi na ị na-arahụ ụra, ị na-eche true love, na-eche soulmate ga-ifo, mana ị nọ na di ma ọ na ịnụgo nwaanyị ka esi eme ụdị ihe nke akwa ihe gbagwojuru m anya n'ihi na ọ na-eme ọtụtụ mgbe, ọ na-eme ọtụtụ oge nwoke mechee ọhụ nwaanyị ọ hụrụ n'anya nke ukwuu, ha na-connect very well, ọ bịa na-asị na-akwa arịrị, amakwara m wee ga n'ụwa nwaanyị, aka m ahapụkwa nwunye m aga n'ụwa this my love or this my soulmate. Ị bụrụ nwaanyị na-akwa arịrị, aka m anụkwa onye ahapụ di m. A nwekwara maazị nọ m na-akụ nwee ọmarịcha nwaada Jessica, ha ga-eso wee tinye ọnụ n'okwu ata ka ịghọta ma ịhụ your soulmate ma true love, ịgba alụkwaghị m soro your soulmate ka ị ga-anọ na-eji na-asị soulmate anụgokwenụ m dị ị ga-ahapụwazi. Maazị ma ihe ahụ ihe shiri ike ka esi ahandụlụ onye ukwu gbara. Gịnị ka ị na-achọkwa n'iji chọtawa soulmate ka ị nụcha narị di? A na-akwa achọ iwe ike na-aga n'ụzọ ma na your workplace ịhụta soulmate, hụta true love. Ka etu ị ga-esi mara nke bụ soulmate ebe ọ bụ na ofu nọ n'ụlọ, ka etu ị ga-esi mara maka ị na-asụ oyibo a ọ na-amụ ha asị na aka mmanụ oyibo, kedu etu ị ga-esi mara nke bụ soulmate? Maazị, enwere ụfọdụ ndị nụrụ di ma ọ nụrụ nwaanyị, ha na di ha anaghị eme ọfụma n'ụlọ, ị na-ahụ na ọzọgbuo tigbuo, ụfọdụ na-enye ibe ha silent treatment, onweghị ga na-atụfuru ibi ọnụ, mana ịgogo na your workplace for this fine guy dị oke ịghọtago spek ihe niile ịchọ dị ya, ọ bịa na-esho gị love na-ajụ gị baby are you okay, ọ na-akpọ gị afa, you know, baby are you okay, are you good, have you eaten lunch, ịbago na-eme gị dị gị na-anara eme gị n'ihe echegharịkwasị ọkwa na onye aka mma na ọ kakwara ịka mma o. Onye nọrọ ebe ọ nọ, ebe ọ na-anaghị na-agụ ya, mgbe nwoke nechara na ị nọ na di wee na-asị gị baby have you eaten, have you did enwere ihe na-agụ ya. Mgbe ị bataziri nso ka ị ga-ama na ọ bụghị ihe akụ inu na-atọ na ntị, ọ na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ, maka na onye ahụ gburu soulmate mbakwa hapụkwa nka. Mana eziokwu dị n'ime ya bụ ịma na mgbe ochie a na-anụ ọtụtụ nwaanyị, ihe eji anụ ọtụtụ nwaanyị bụ mgbe ụfọdụ enwere rugo makịta ma ndị ugwu ma ọtụtụ ndị ọzọ nwere a na-anụ ọtụtụ nwaanyị. Enwere nke ihe eji nụrụ ya bụ na ọ dị mma indezi ụlọ, nke ahụ ịbịa ịkpọta nnụbata onye dị etu ahụ ime ya ọ bụrụ chialedi nyawa na-enekọta ụlọ. Nwere nke dị mma ịkpọrọpụ apụ na oru ebe ahụ na ọ ma etu esi edozi onwe ya na-eme ihe na ọma nga ebe ahụ ga mechuo ihu n'ezi ịnụbata ya. Nwere ọzọ bụ ikekwa ọ bụrụ na ọ maara nke ọzọ ma na ọ mesi, mana ọ bụrụ na kịta na anyị na-anụ sụsụ ofu ịnụzi ofu asịghị nke a bụ soulmate Hausa, ị mabeghị ka ahụ onye nke ahụ si esi ka ọ bụkwa ihe ịga maka onye ọbụla nwere ebe ọ nọ gba ọrụ ma nwoke ma nwaanyị. Isizie maka na gị na onye nwere etu o si dọbara gị na onye a esi ngwa ka imewezie ọ bụrụ na onye a na-anụ m nkịta erikwa ebe ahụ ị ga-afụ na m. Mana maazị, achọrọ m ịjụ gị, ọ na-abụ nwoke nụcha otu ị nọkịta ịnụcha nwaanyị, onwe nwaanyị ọ ga-abụ ifu n'ezi omume ya amasị gị ka ụdị di ya dị amasị gị nke ukwuu? Ka m gwa gị eziokwu, ọ na-eme kwamgbe. Ihe o ji na-eme bụ dịka ị na-anụ ụlọ, nwunye ụlọ n'ụlọ, ịpụta n'ụlọ ọrụ, enwere onye nọ ebe ahụ ọ na-abụ ị na-ene etu o si ahazi onwe ọ dịghị mma, ma ọ bụrụ dịka ndị a na-ejepụ ịfụ na onye dị etu a na ọ bụrụ na gị na-esoro dịka ihe gbasara ọrụ, ọ bụrụ dịka ndị ọfịs a na-ezipụ mmadụ kekwa ezipụ nwoke na nwaanyị, ịfụ na gị na onye a soro rụọ ọrụ a na nna aka arụta ọ masịghị, mana ọ pụtaghị na ị ga nụọ ya na ọka nke ị dobere n'ụlọ mma. Maka na the best thing ị ga-eme bụ hazie nke anyị nwetara gwe nke ị ga-eme ihe ị chọrọ ka ọ na-eme, nke o metanwuru iweru, nke ọ na-emetanwu ị na-edi ya nọ ya bụ ihe na ịgbazikọta okwe ịhapụ, maka na gị na onwe ha adịkwa unu perfect. So ikwu eziokwu soulmate icheke ya ọfụma, ị mara na enwere ike every year ị na-afụ new soulmate, ị bụ driver luxury na-abụ ebe ọbụla ha ruru ha enwe achọrọ nwaanyị. Mba, nwaada Jessica ọ bụrụ na ịnụgo di wee hụ ọmarịcha nwoke na-ajụkwa gị ese eme gị ihe di gị na-anaghị eme gị, ịghọtago na-eteki personal interest in you, ịma na mmadụ ka anyị bụ, ịghọtago ibidokwa fọlụ nwa obere na-afọlụ kwa ka eki ga-esi wee handụl onye a dịkwa tọfụ abi maka
Hey, imana this side attraction na na-ekwu maka ya ọ dịkwa real. Enwere ihe eme ịgakọta n'ụzọ ịnụgo di o. Ọ bụrụ na ifu ọ dị gị n'anya. Ifu nwatakịrị nwoke a ka o si eme omume na ka o si agwa gị okwu. Ọ pụrụ iche. You start having feelings. Bido na-enwe mmasị ebe ọ nọ. Inwe ike at first enweghị ihe kpọrọ ya. Yes. But as time goes on, because na-enye that thing attention. You can have in a attention, you are not better. Before you know it, in your if you know when you have develop something. Keep in we can on a yard, in is makia. In is go is met to Gaka, dig we can met to Gaka. You take in a fee no on yarn met to Gaka, even what the major mistake, power for somebody else. Yes. I want to make organic know. But because no, they born young, no, go develop, go feelings. For that person, even these feelings and they could be very, very stupid. So, and I have more when they develop here. Ngalo kan job obu no gun waka o mere kai were ya o me kwa go obu no gun waka e kigesi we handle all the situation. Hey, okwoso. Ma bo akwoso. Obu na m no ya na aruko na ofu ụlọ ọrụ. Na fo no di ha adigo. Mma na ya eze turu onwe m eze. Na nye nwe m na agwa m steady that enogodi enonadi. Mgbe ahụ onye ahụ chọrọ ịbịa m n'obi m jiri aka m sị nọ na di kọma na omume ahụ onye ahụ na-emeso m na dị m mma nga mba n'ụlọ mmeso wọdụ m omume na-eme ka di m na-emeso m ụdị omume ahụ maka sị nọ ihe nyere mmadụ ka onye chi ya gị back ọkụ na ghọta ka m jụkwa maazị ọ bụrụ na ihe nwaanyị na-emesa gị ezigbo omume mebi n'ụlọ ọrụ gị or somewhere else na-alike nwaanyị a ọ dị mma ịkọtụrụ nwunye gị si ya na o nwekwa na nwaanyị ihe ya na-amasị m na ụlọ ọrụ na ụdị agwa ọ na-eme na-amasị m ị nwere ike na-akpa ụdị agwa anụwa ka ihe gị nwekwa ike na-adị m ka nchezi onye a ọ dị mma ịkọrọ nwunye gị si ya na e nwere onye na-emesaghị ihe ya ba mewe ha na ebe a ka ị butere nsogbu maka ọ ga-asị gị na ọ dị ka ịtụwa gị ime na ọ bụ ụdị na gị na-ebidogo oyi na ọ dị ka ịtụwa gị ime mana eziokwu dị n'ime ya bụ na a na-afụ ya ọtụtụ mgbe ịfụ nwaanyị dịghị mma ịda n'ụlọ ọrụ anyway gị na ịnọ na-emetigharị and all that ọ ya ka a na-eji enwe ezi n'ụlọ kama na ihe dị mkpa bụ nke a nọ n'ụlọ gị kwanyere ya ugwu mezie ya metie ọfụma. E nwere ụmụ nwoke na-achụ nwaanyị mana ha ji ụbụrụ ha achụ nwaanyị ịmọnọkata ha n'agbanyeghị etu ọbụla ọ dị wee kwugide nwunye ha ma ọ bụ kwugide ezinụlọ ha n'ụwa nke a ọ bụrụ na ị bụ side chick ma ọ bụ side chicken i wee nọkọta kwuo okwu megide nwunye ya ị na-ana mbọsị ahụ maka na ihe o ji na-eme iwu nke igbo mkpara akwụ nke ya bụ ihe na-achịkwa I love you hapụkwa ha ma ọ bụrụ na ị zutere nwoke ụbụrụ ya ka dị ese ma ọ na ụbụrụ nwoke ahụ efuona ọ dabazi ịnọkọta isi mmadụ maka na ihe na nna ha emeghị ya nwere ọtata ka ọ fụwara awụsa na ụta ị na-achịnyere ya okwu ọtata ka achịghị were okwu ọtụtụ ndị na-achụgharị okwu emepe okwu buru ibu so ọ baghị uru ịga gwawa nwaanyị kama na ọ bụrụ na nke ọzọ a dị ka ọ ga-adị enwere etu ọ ga-adị na imekịtaji okwu ezigbo odidi ịkpara akwụ ịmatakwa na ọkụkụ na-achọ ihe na emekwere ihe na ọ ya ka eji nwee ezi maazị si na ọ bụ na ọnwa ka ọ dị ịkpara akwụ mgbe na-ajụ gị otu ị nọ kịta ka m were kwa example anya ego before ị nwere ike ịkpara nwa akwụ pichie ya natakwa ihe ebi ka mana maazị si n'ime ndị katakwa gị kpara akwụ ka ọ na-ekwu otu nwoke ga na-akpara mba ndị ka m gwa gị ịma na ha na-aghọgbu nwaanyị na-asị men are polygamous in nature ịma na ihe ha na-eji aghọgbu anyị iwu ji nwoke jikwa nwaanyị o maka na ime nwunye gị nwetakwa gị o mekwa agụkwana ya nọ njọ birikwa n'udo maka na ị mere ọ na-ebiri n'udo so onye nwa mee birikwa n'udo and ihe na-akpata ụdị ihe a bụ na-emezi ya adịkasị na enweghị nkịta na-anaghị eri nsị mana nkirichazi wee buru n'ọnụ bụ ịma na iji nwaanyị isi na ka ịkpara akwụ don't make any girl your permanent girlfriend as long as na ịbụ a married man emela any girl your permanent girlfriend nwaanyị ọzọ gwụọ gị ịkpara akwụ o mechie ebe ahụ ya kpọzina gị n'ekwentị ihe tesis na gị sị gị nchọrọ imesi nchọrọ ịga ude n'ọhịa na-ebute ya ọ bụ na inwe side attraction ihe ahụ gụrụ gị garie iricha ya imechi ọnụ gị gwa that girl that hold anya na-enugo nwaanyị Jessica ga-enwere permanent girlfriend mana mụ na gị ekwugo okwu o nwere ka isikọta m na ịchụ nwaanyị dị very expensive mana ịma na ọ bụ na ị nwere permanent girlfriend ọ dịtụ nwa cheap maka mbọsị ijiro ọ nagidekwe gị na ijiro
mana ịgakwa ka ime nka ka isi wee fịa o dependere ofu nwoke kpọrọ ụmụ bọyị si ha okwufuru etu ọnụ nọ ọ na-eme na onye nwaanyị kama ọnụ gakwuwe ndị akwụna na onye nwaanyị na-eri ego ndụmọdụ nwoke na-enye ụmụ bọyị ihe na onye nwaanyị na-eri ego ya bụ na ihe o kwuru akwadoro m ya ọ bụrụ na ọ bakarịa nke nwaanyị n'isi na ọ chọrọ na enwere etu isi mee ịhapụ ebe ahụ nke a bụ nke ezi ọ mara na mbọsị ọbụla ọ bịakwara emume ịchọrọ ya bụ na nke na a na-enye gị biil na foonu m mebiri na nke a mere na nke a mere nekwe na manya biko na ha sịrị ị ga-egbu onwe maka gịnị na ị na-aga ofu ihe ebe ofu bụ wholesale dịkwa n'ụlọ maazị onye si gị gawa lekwa ya ihe na-ebutekwa ya bụ na ọ bụ na ha gawa na-emeso nwaanyị ahụ omume nwoke ji nwaanyị ga na-emeso nwaanyị side chick nwaanyị ahụ side chick ahụ ebudo follow nwaanyị love ọkụmanụ na-ebute okwu enwere omume gị na-emeso nwaanyị ọ mara iji nwaanyị o mana ị ga na-emeso omume ahụ budo nwe feelings follow nwaanyị love with you si kemgbe ya ji na-eme oyi enwebeghị nwoke mere obodo love wa gba ha love wa ka o kwuturu okwu maka na n'ime abalị ọ ya na-akpọ gị love nke ahụ bụ love a na-egote egote dịka na ịkpọ nwaanyị mgbe niile ịkpọrọ ya na-aga ebe a na-ere isi egwu na nkwobi ị na-enye ya ihe a na-adị ya ahụ mma ị na-enyezi ya ọ dị izu nwaanyị fall in love na ị na-enye ụmụ ha ma e nweretara ihe ọzọ ị ga na-emeri oji na fall in love mana gị wee ịkwachata kịta si na ị na-aga fall in love ịfọlụ gburu onwe na gịnị mere ịma na ihe onye ọzọ maazị gba break ndị ọma na-ege ntị unu anụgo ihe maazị si na ọ dịkwa ka ọ ga-adị ifute onye ahụ na-abụ ihe ya na-amasị gị ma efu ya n'inwekwa ike ịkpara akwụ mana Jessica na-akọwa na iwu ji nwoke ji nwaanyị ka ị na-akpara akwa akwụ o ka uche gị na-adịpịa na mbọsị ọ bụ na ijidekwe nwunye gị ka ọ kpara akwụ ga-emekwere mkpọtụ n'ihi na ịkparụtụgokwe nyanwa akparụ akwụkwọ aka nni akwụ aka ekpe ihe niile a na-adaba ngwanụ aha m ka bụkwa Okwuanyionu ị nwekwara ike ịkpọ m bibi ndị mụ na ha nọ bụ nwaada Jessica na maazị Ugwumba Michael Novo ka emesịa Opurobios Igwe Ejenga